igbu iyo ya mara ụnụ mma apụtasị ya n'ụbọchị nke taa. Nsị ka nkenekwa ụmụ Igbo anyị. Mụnwa bụ ka mụ na nwoke bụ Mr. Adejude, ofu onye ji eziokwu wee marụ, ofu onye ọ na-atọ ụtọ n'obi ma ụmụ Igbo na-enwe aṅụrị. Anya ka m ji ekpe ekpere n'isi nwa afọ Igbo ọbụla oge niile, because ọ na-abụ m pụọ fụ ndị ife ọma na-emelụ, ndị famili fa dị ka ndị, mana ife ọma emebegoro fa, ọ na-enye m obi aṅụrị dị nne. Otu aka ọ dịkwa mfụkwa ụmụ gaasị ibe nkwa ndị na-agba mbọ beta o nwere ka ọ si dị, ọ na-ewutekwa mmiri nne. Bet ka o si na dị, ofu okwu nwere igwe ụmụ Igbo oge niile, okwu na-ekwu all the time bụ gị bụ onye Chukwu lotegoro ijikwana ihe Chukwu, ihe ọma Chukwu merụ gị wee taa nwanne gị afụfụ. Ọba ga eze leta ụmụnne gị maka ogbenye dịka gị bụkwa nwa onye ogbenye, onye ife ka na-esiri ike kịta, ichere na onye ọ dịgoro mma echiche ọjọọ, ọ bido kwuo okwu dị aṅaa, okwu ọjọọ gbasara onye afọ. That is only ịkwụba aka gị ọtọ na-ekwu okwu ziri ezi. Oke nke gị erugo aka ekpere n'isi nwa Igbo. So ihe m bịara today nwe m ogologo akụkọ m bịara ikwutere, mana ọ ka m bịa kene anyị bụ ụmụ Igbo, especially ndị ife m na-adị mma, those that have been following me up both on YouTube, Instagram, Facebook, everywhere. Those have been checking on me, and those that have been able to chat with me, DM me one-on-one. When they name go ahead, name kudos, na sem ga n'iru n'ihe na-ekwu dị mma. Ọkwa ndị na-ekwu na nna akwa out of point, when ndị na-ekwu na na-ekwu ihe dị mma, but na mmadụ ekwute share. Asị m ya marụ nụ niile mma. Ofu onye ka m bụ, enweghị m producer nke nje enwe director. Ọmụ bụ one in all, ofu onye ka m bụ. Mụ na direct, mụ na produce, mụ bụkwa the caster. But ama m kozu na dị mma nke taa, nke echi ya ka nke taa mma, so na-asị ka ọ mara unu niile mma. Anyị bụ ụmụ Igbo bụ ndị si n'ọdịda anyanwụ wee pụta, ebe ọbụla anyị etinye n'aka ife ọma mebele anyị. Gị bụ nwa Igbo because eji ịzụ afịa wee mara anyị bụ ụmụ Igbo. So ebe ọbụla ị na-azụ afịa, ị nwere anya ntaji nyere nwanne gị, mmadụ ị na-elecha, mmadụ ị na-eletacha the same amount in a day. So mgbe ị nọ dịka sị na ndị afịa nke gị ada abịa, nwee ndidi, chere oge Chukwu, oge na-adịghị anya ndị afịa nke gị eme gịnị ga-abịa. Because ihe m ji ekwu ihe a bụ na anyị bụ ụmụ Igbo dị ka anyị na-akụzi onwe anyị isi. A sị na ihe na-eme nwata si n'ụlọ na ngwata rara ahụ, ya kụ ya dịka sị na akụ fecha ọ daara awọ n'ihe gbasara anyị bụ ụmụ Igbo. So because abụgo m a businessman already, abụgokwa m many places, because this talk show na-eme now have been able to be taking me to places. So nya ka m ji say that na sometimes ọ dịkwa ka anyị nwa bụ ụmụ Igbo na-eme onwe anyị karịa bụ onye baa n'ọfịa gbuo ọ gbapụtasị onye na-egbu, ka anyị bụrụ a brother skipper. That's the only way we can go higher and then be able to eradicate the poverty in our land. In as much as na na-ekwu okwu na-asị na ndị Igbo kacha kpata ego, ọ dịkwa ka inekwa anya ọfụma ndị nwabụkwa ndị Igbo kakwa da ogbenye, because ogbenye onwe ndị dara ogbenye ọnụ ntụ. I'm telling you the truth, onwe ndị dara ogbenye ọnụ ntụ n'ala Igbo. So gị nwepụ onye ọ dịgoro mma, dịka nwanne m nwoke si wee kwuo n'okwu o kwuru wee sị my brother bụkwa Chidoka, o kwuru okwu dị aṅaa, okwu mma na ọ bụ na anyị bụ ndị Igbo nebara ya anya na ọ ya abara anyị uru. Gị bụ onye ọ dịgoro mma, ị bụ onye na-azụ afịa, bụ onye na-arụ ọrụ, ebe ọbụla ị nọ, ịma na ị nwere tụrụtụrụ ọnọdụ gị dịrị gị mma, and ihe esi ebe a nyere nwanne gị aka. Biko inene anya n'azụ, gbadaa ụlọ. Ọ bụrụ na ụmụnna gị bụrụ from ebe dị aṅaa, ọ bụrụgodị ndị enyi gị ka ya agbata, gwafa. Maka ụfọdụ aghara ka isi befa kpọrọ mmadụ. Yes, ụfọdụ ara ka isi befa because ọ na-abụ akpọrọ mmadụ befa, ọ dịka asị na mkparị na-abatachi ya. So you can discuss with your friends. Ị bụrụ onye Anambra, you can discuss with your friends bụ ndị Abịa, ndị Imo, ndị Ebonyi, ndị Enugu, si ebe a kpọnye gị mmadụ, ka esi ebe a na-enyere ka anyị si ebe a na-enyere onwe anyị aka. Gị bụkwa onye na-arụ ọrụ, maybe ị na-arụ ọrụ gọọmenti, ọ na-ebu your own boss in your own company. Echi ịkpọ ndị ọrụ, biko
ndị Igbo dị capable. Ọ ya njiri like anyị bụ ndị Igbo are capable, you can do anything, you know. So nyere ebe ọ bụla ịmụ ya esinye nwa aka nye aka ka ghara ịbụ ndị na-enye azụ. Sometimes ka anyị nyekwa aka kụziere ụmụnne anyị ka esi achọta ya bụ azụ. The highest help you can give your brother today ebe anyị kụziri ụzọ o esi wee ficha family anya mmiri. Na ọ na-abịa bata ebe dị ka ego na-etugo ọka aka omere ọra onwe onye o nyere aka, ọkwa ndị a na-etugo ọka aka emechakwa gbuo gị one day, you know. So aga m ekwu ka I'm a true ambassador n'ikwu eziokwu gbasara ụmụ Igbo. Biko gị nwa bụkwa na ọga, gị nwa bụ ọga kpọrọ nwa boy, gbaa mbọ duo ya, because some ekwugo m ya before, some of ndị ọga na-akpọ boy in the name of na-eme ka eduo gị, but within themselves ha mana no one anything like odudu in the agenda. They are just using you. By the time o feel n'oge rugogo eduga chofu allegation bogi si ebe akpọ na gị osokwa na-eme n'ọtụtụ ụmụ ogbenye ju na Igbo na ndị na-egbu egwu, ndị na-echere mmadụ ibe echiche ọjọọ, because onye ịkpọọla age of 18 years ọ nọ na nke gị 4-5 years ebechi gbaba ya aka ọnaba, onye ya akpọzi onye ahụ agụ na onye ihoriho for life ma ọ bụ na ọ kwadosighị ike, ọ gbadosighị ụkwụ ike na ya. So nya ka ndị ayọ anyị bụ ụmụ Igbo, biko nụ ayọ ka nji bịa ka anyị na-enyere nụ nwanne anyị aka. Eburu onye mụ aka ọrụ, kpọrọ mmadụ, kpọrọ ụmụnne gị si na ụmụnna gị ọ si anywhere n'ala Igbo, kụziere fa aka ọrụ. You know, ihe need wa ga-abụ, it doesn't matter how the money comes from, ọ ebe ego si abata ka e wee ficha family anya mmiri, ka ọsọ onye mụtakwara nwa mụtara nwa, ọmụta nwa ka nwa ezụọ ya, you know. So nya ka nji na-aya anyị bụ ụmụ Igbo ayọ ka nji bịa n'ụbọchị nke taa, you know, because ihe ndị Igbo na ọ na-echumuola too much, ihe ndị Igbo na-echumuola. Dịka gị nwa bụ nwa Igbo ya n'ọnụ olu all the time, biko gbasa ozi, you know, ịkpa ọ dịrị gị mma kọzie onye ọzọ. Chukwu na-abịakwa n'igwe agbarata nyere ụmụ Igbo aka, ọ tụrụ mmadụ ka o si enyere mmadụ ibi aka, ịghọtago. So ogbenye dị n'ala Igbo biko karịrị, biko nụ ịkpọrọ nwa bọyị gbaa mbọ duo ya eduo. Eburu onye na nwere ọrụ ya na-arụ, ma ebi n'ụlọ ọrụ ebe ị na-arụ ọrụ, even though na ibụrụ ọga ịfụ na vakansi pụtara, gwata ụmụnne gị, you know, gwakwa because mụ na-emekwu ya. I'm a businessman, but I have friends that works in company, you know. Ọ na-abụ vakansi pụtara like this, a lot of people na-akpọkwụzi m na-asị n'izu na ha chọrọ ọrụ, you know. Onwe ka opportunity pụtasị gị ya arụ ụdị ọrụ dị otu isi m na ya arụ ngasị mgbagba jebe jee drọpụọ ịtụọ lọk, mụnwa na-amekwa ka ọrụ nke m na-eme, you know, sokwa ebe afọ. But before na-enye gị ọrụ mmadụ chọ na mma onye Igbo ọfụma, because onwe ife mere echi ọmụ ka ya akpọ, ịghọtago. So nya ka ya sị ụmụ Igbo ọ dị mma anyị kwụba aka ya ọtọ oge niile, so that ihe ọma nke ya bịara gị nwee ike bịara gị. Because mgbe ị na-eme ebe ọbụla ihe furu afụ gị ebe ahụ, ebe ọbụla ihe mere dị agha mere afụ gị ebe ahụ, ụdị mmadụ m tụrụ na-afụ gị dị ya, onwe ka esi chọba ọrụ ma ha kpọọ gị, because ga-apụji ebe ahụ zuo ori, asị na mkpọtara onye ori. They might even si na m na gị conspire together to stay from them, you know. So that's why, you know, it's good to always be straightforward. You know, it's good to always be straightforward. You will not lose anything. You will not lose anything. O teka ka ọ dị njọ, ọ ya dị mma. Anyị bụ ụmụ Igbo ya mara anyị mma. Ị nọ nọ udo dịrị unu. Bịakwanụ rolu Chineke, bịakwanụ rolu, bịakwanụ rolu ọhaneze, bịakwanụ rolu, bịakwanụ rolu ndị Igbo, bịakwanụ rolu, bịakwanụ rolu ụmụ ụwa, bịakwanụ rolu.